Aha m bụ Odu Eze, Chief Lady Dorah Ekpeh, mana n'Enugu Ugwu ife eji mara m bụ Odu Eze. Na Enugu Ugwu anyị a, nwunye ndị cabinet chiefs bụ ndị a na-akpọ ndị nọ na otu Odu Eze Royal Society, and dịka ọ bụ mụnwa bụ nwunye igwe Enugu Ugwu amụwa bụ onye isi ndị otu Odu Eze Royal Society. Na ndị bụ ndị otu Odu Eze bụ ndị nwunye the cabinet chiefs of Enugu Ugwu. Mana Iyom, ndị otu Iyom bụ an association, another cultural group na Enugu Ugwu, ụmụ nwanyị. Onye Iyom bụ onye kwadotalia nwere interest n'ịbụ otu Iyom. Ndị otu Iyom bụ ndị a na-agba ọdụ n'ụkwụ gbaa n'aka. Ọ bụ na unu nere anya na na-eme ife ndị otu Odu Eze, a na-akpọ anyị otu Odu Eze maka anyị na-agbakwa ọdụ a, mana ọsọ n'aka ka anyị na-agba ọdụ. Mana ndị otu Iyom na-agba n'aka gbaa n'ụkwụ. Association onye nwere ike ya, onye di nwere ike ya, onye a chọrọ ijoin this association, eje ọbanye n'otu Iyom, chie echichi niile dị na ya. So nọọ ife dị iche. Iyom bụ nọọ otu ndị chọrọ na dịka anyị na-enwe onye kpata ego feel anyị a chọrọ ichi ọzọ and ọ nwere good character, ichie nya ọzọ. The same thing na Iyom, onye nne na ozu rie DNA na ozuru oje na Iyom. Mana nke otu Odu Eze bụ ndị maka na di ha bụ cabinet chiefs. Fanwa bụzi ndị otu Odu Eze nọ na-enyelu ndị cabinet chiefs aka in areas of ụmụ nwanyị, ife niile kwesịrị ka anyị mee iji wee nye aka. Ọ bụrụ iwu na onye na-anụ onye Iyom ga-akpọrịrị onye ọzọ. Onye Iyom nwaanyị ọbụla di ya sọpọtụlụ fil anyị achọ ka ya baa n'otu a, maka na ezigbo otu cultural otu ndị na-agbakwa mbọ ịfụ na ife na-aga nke ọma, cultural issues and so on. So na di ọ bụ ọzọ mkpụ ma ọ bụla ọzọ mkpụ, onye a dị qualified. O nwere obodo na-akpụ ya ịgba ọdụ, amadịkwa nka ndị Ọnịcha ọ na-akpụ ya ịgba ọdụ, mana anyị nwa bụ ndị Nri na-akpụ ya Iyom, otu Iyom. And that ịgba ọdụ bụ a process in ichi mmadụ echichi wee bata n'otu Iyom. A ceremony. Yes, onye dị very well qualified. Even na ụmụada nụlụ di n'obodo ọzọ chọkwa ịbata n'otu Iyom na be nnafa, they are qualified. Fa nwere ike, maka na anyị nwere ọtụtụ ụmụada ọ dị mma obodo anyị bụ Enugu Ugwu dị n'obi. Fa na-agba mbọ ịfụ na obodo nna ha na-aga ọfụma. Fa dị qualified ịba dịka anyị luo for something ka m were ife dịka ECDU a na-abanye. Iluo na obodo dịka Amerịka, ụmụada anyị anọ n'obodo ndị ọzọ dị very powerful in ECDU. Fa so eme ife niile a na-eme. Ndị Iyom for instance, ndị anya na-anụkwa ebe ọzọ chọrọ ịba n'otu Iyom, mana fa bụ ndị Enugu Ukwu na-anụghị ebe ọzọ, they are qualified. Ụmụada nọkwanụ n'obodo ha nụrọ di, maybe ha nụrọ di ma na ha chọrọ ịnụ di, fa dị qualified ịbanye n'otu Iyom, otu ụmụ nwanyị. Echichi ọzọ, a na-echi nwoke na nwunye ọzọ na be anyị. Echichi ọzọ, one thing nwaanyị ga-eme na ya na di bụ na ha ga-eje na ndị ọzọ aka ịtọ. Then anyị nwa bụkwa nwunye ndị cabinet chief, anyị na-ana aka ịtọ. I believe na echichi ahụ mụnwa na uche nke m afa dịkwa qualified na ya bụ aka ịtọ, maka to show na ichuzuru echuzu.